Ogwefi Ogwefunu ọtụrụ ọgwụ mmụọ na-apụ apụ dike ọgụ ogbu onye mbọsị ndị na-abịa ndị karịkwa egwu nna enwekwara m oche na n'oche edu inwekwara m ha ikwere ngabasị n'ihi asị nke m bịa na obi gị n'ụbọchị taa gụnụ na-eme m na amana ya abịa amakwa nne oke imechalụ bịa amakwa nne ya abịa ana m abịara n'isi na agba m ezila m ozi maka na ntụ o si edoro nwoke ka o si ekwu nke ikpeazụ a obi adịrọ m mma ọkwa m dị ihe a n'ezie m anya ọfụma ntụ a ka ndụ befọ ife m chọrọ ịgwa gị abụrụ ife ọzọ bụ na odogwu adọzi ka ọdụ oke odogwu adọzi ka ọdụ eme ife na-eme m ama m ife na-eme andị amakwa nne ya abịa kelee ọfọ ebuje esu ọkụ tufuo esuru ọkụ na be nna o ọfọ ahụ ihe na-ebute akpa aghasasị ya onye nwa na-ebute ihe ara agazi befe ịzọ ụkwụ na geeti m wee na-abata m ga-amanụ ụgbọ enu ya abịa ị chọrọ ka emede ka ị chọrọ kele ihe ị chọrọ ka m melu ekele dịrị oge ị ga-adọ ise na ga-adebe gị ise ịgadụ na eke ise dọọ n'orie dọọ n'afọ dọọ na nkwọ aja na ga-echebe ise ị na-afụ ụzọ etu a ka ọ dị ife ahụ mere nchi nọrọ ebe a taa ife ahụ mere nchi imagine amụ odogwu jecha abata ife mgbuwe bata bụ Ghana must go akpa Ghana must go na-ekwu bụ akpa saachị a na-ele 15 naira ka m ji bata ịgotawulo mbledi na-ekwu na ana m anụ nwa bata ọtọwuru sinsi ya ife niile m na-eme n'obodo oyibo ya saa ntị ya afịa ọkụchie ife m niile ya saa na m batara Naịjirịa si obodo oyibo ụwa nata ife adịghịzi aga ntụ o kwesịrị ịga mmụnwa dị ife a ụnụ ma onye mbụ n'obodo a n'ezie m ka ntakọrọ onwere nke m nwere doo mgbe ife mbata ebe a o nwere ife ikwuru and ife anyị ikwuru bụ ife mere eme ife anyị ikwuru bụ ife mere eme bụ ife nna m distọpụrụ m na nlọ ana m anụ nwa ụlọ keta lekọsi ife niile m nwere gosi obodo oyibo webata obodo a nwazi ife m na-eme gwa m ka ya esi m ife ọgwụcha na ife ya emenu ị na-anụ ife m na-ekwu ide anụ ya ụcha ntị ya ahụcha ana m anụ a sị na anụmanụ si na ntị ka ọ ya ada anụ na ọ ya afụ n'anya mana eziokwu agee m ntị ihe ejebe ụbọchị eke ọzọ ihe ejeke na ụbọchị eke ọzọ ị bịa ịkpọrọ ụmụnne m ị na-anụ ife m na-ekwu ịkpọrọ ụmụnne m bịa na-ekwu wee malizi ife anyị eme ihe eje na ya nara na ndị ọzọ na-echekwa m ọ ya agaziri esi na mbọsị eke ọzọ ya akpọrọ ụmụnne wee bịa asị na okwu ekwuru nwa oyi tụbata ya ọbọ ọyịtakwa ebe ka ọkụ ịlapụwa mma bịa n'aka mpụ onye ọzọ mma bịa na-emeghị nne dịka ọgụ mmụọ na-apụ apụ ekenekwa ngụ kene ife na-emerụ gị ife ọka imechalụ bata amecha mbata mgbe ndebe n'ụbọchị eke ọzọ ga-ebịa mekwanụ nka mbụrụ mmadụ ọzọ ihe ahụ odogwu ọles na-emeziri ihe adị mma akwakọ ihe ọhụụ ihe eje na ya anawa ụbọchị ọzọ ịbịazi ego na nwanne ụmụnne gị esoro bịa kelu ife butere unu nke ịbịalụ be m n'ụbọchị nke tata mụtara mana sisi iji wee nata ejebọrọ be m pụtara gụnụ butelu ọdụ sọpraịz ka isi wee bịa kpote m n'ụla nna nji nnọọ nwaanyị na-alahụ ụla ife mere m ji were ebe a abụrụ ihe ọzọ nna gị bụ nwanne nna m ama m enwe m idea ife m ji were ebe a abụrụ ihe ọzọ maka na ya bụ ife bụ too much nwa nata ụlọ ka m bịa mara nta ya esi wee mee doo to na ịma na ọfọ nna m bụ ọfọ ahụ ekwesịghị ọ dị etu a mana ọfọ ahụ ife gburie
ewose na-amacha esi ome mana ihe m na-ekwu abụghị ihe ọzọ doo ana m arịọ ka anyị mara nke anyị esi wee ihe nri ije nne n'onwe enyi ike nke aka m ụzọ n'ife kpọnata m n'obodo a nyere m aka amara m egwu ịma ọrụ ego anyị pụrụ na anyị nọ ọnụ ọha bụrụ ego ha pụọ m ọ bụ chikenne anụgo m ife kwuru o nere anya olugo ofu ụzọ ụka ma ụzọ ụka na jisi obodo oyibo nata tata bụ mbọsị ị na-azọ na be m mana mụ na ọ bụrụ na ife adụrụ nchọ na ya abịa ịnata ịnọkọrọcha ịnara ife mere ụlọ ọbụla a sị na ọbara ebu onwe abụrụ ajọ ọgwụ pụtara ana m aka ụka ama onye ụka mana ọrụ na nna akakpa anya mana ife mere ụlọ bụ na ife ụnụ na-akọ elu na-akọ anya sisi nne ji ụmụ azụ bụ maka na nke dibịa ife ụnụ na-akọ anya na-akọ ekwesịghị ka ịbịa dị na nke mbe na-akọ ife ya na-akọ ife nji wee mere ala ahụ ịbịa m na nọrụ wee na-akọ ife ya na-akọ na nna m nwụchara ala nna wee nwụọ ọ ife nji wee mere ala ahụ ịbịa na-akọ ife ya na-akọ ife mere ụlọ bụ na onwe ya gbasara m dibịa sịkwọ dibịa jighara isi alụsị sikwa alụsị jighara isi ọfọ jighara isi onwe ya gbasara m ife emerụ je kpọkọrọ ụmụnne na ada nnewu unu dozie nwere ihe na-eme m unu edoziri is not concern me ọ gbasara ọrụ m na-ama na ọ bụrụ na ọ bụrụ this issue ama m last 2 years ị batara ị bịara ebe a nke a jimekwu nke a jighara ime m ị ya anaba doo enwe ihe chọrọ ịyọ gbaalụ m ama m na ife mmelụ adịrọ mma ma achọrọ m ka etinye ọnụ n'okwu a tinyelu m aka enyemaka ka m ji maka ewere bero doo ka anyị manụta ya esi okwu onye ukwu ụwa doonu ngụnwa ka m bugoro ụzọ bịa ma ọgụgụ adịghị ahapụ isi aka abụọ bịa agbalụgo ngụ ife ị ga-emezi kịta mụ na ụmụnne m ekwube kọrịta mana asị m na m ahapụ ngụnwa ojebe nye ka njibe na ọdịghị taa asị dị ọkpala mbụ asọpọtụrụ m ihe unu na-ekwu mana ife mere unu bụ na akwadoro m unu n'ujebe mana ife mere na m agaghị eso unu wee jee na ụka m mmalidoro ife unu na-ekwu mmeso unu wee jee jekọ kpọkọta ụmụnne u ọ bụrụ m mere ife ọ bụrụ nna m mere ife ọ bụrụ nna m mebiri ife na-eme ọ bụrụ m mebiri ife na-eme jekọkọrịta ụmụnne u ụna hazi ife agaba lọtago so o nwere ihe m na-eme mgbe ị bịalụ ọtago so o nwere ihe m na-eme ihe anara do enwere do ihe anara